Chala m ihe ndị arụ makwa ihe ọkwa asịboke ka ndị a na-akpọ ihe a. Ọ dị egwu di mma ata asịboke nke a sị onye enwe iwe aka ya njọ onye enwe iwe Nigeria na-enye ego onye enwe iwe aka ya njọ onye enwe dị mma Okoronkwo kebe ụmụazụ anụwa gara ha bịa tatụnụ asịboko ndị ihere ụmụaka biko unu ahụrụ Chidimma na Okoronkwo mba biko unu gaa ebe ahụ hụ ha sị ha na m chọrọ ịhụ ha kịta biko ngwa gaa n'ụlọ ewe ihu aka ya njọ ebe nke a bịara dị ọtọgbuchala m o mere m amatacha ihe niile na-aga na Arochukwu lee ihe gbasara oke ala onye ọbụla na-enwecha oke ala nke ya nwa onye nke nwee nke onye nke nwee nke o nweghị ọgụda mgba dị n'ime ka ọ bụ ihe gbasara nzukọ inyom arụ agawo na-eji ihe ngwawo eyiri ịchafụ isi red n'isi eyiri white ama George ha chapụ na-ama legide ha ụbọchị anụmanụ gara ebe ahụ legide si ndị inyom Arochukwu amakazi na ọ na-ele ha Chineke ọ dịzie m n'ọka nnọrọ marụtakwana alụta ọsọ kiriwa ha kọwa isi nri ndị arụ enyi m nwaanyị gwara m na ọ ga-abịa kụzie m ka esi esi nri ndị arụ kụzie m ma nsịsa ọsịsa ma ikoko ma ihe ndị ọzọ sọ enyi nwaanyị Chineke ga-agọzi ya na nwaanyị ahụ Chineke ga-agọzi nwaanyị ahụ abịala m di Arochukwu Chineke ga-agọzi nwaanyị ahụ anyị nri ndị Arochukwu aga m amụta ya ka wee na-esiri di m ọ na-eri obi a na-atụ ọbara yes na ọ mụtara ezigbote nwaanyị achọrọ m ka na-esiri di m nri ndị arụ ka na-esiri ya ka obi dị ya mma o nwekwa ihe ọzọ uzi ekwuasị uzi ka ihe bụ uzi enyi nwaanyị achọghị gwa m mgbe enyi nwaanyị ka ihe bụ uzi biko gwanụ m ihe bụ uzi oko isi enyi nwaanyị gwa m ihe bụ uzi ọ sị m ka agwa di gị ga-agwa gị ihe bụ uzi m ga-akwa bata nsị di m ka ihe bụkwana uzi di m dede gwakwanụ m ihe bụ uzi ọ sị mgbe e mere ịhụna n'abalị taa aga m ajụ ya dịda ya aka n'ahụ si biko ife mmelụ gị gbaghara biko gwa m achọrọ m ịma ihe bụ uzi ka m wee na-esokwa usoro ndị Arochukwu na-aga achọrọ m ike ka m mebisie ihe na achọrọ ịmụtacha ihe niile na Arochukwu a na-akpọkwanụ ndị Arochukwu ụmụ nwaanyị akpọkwa m nwaanyị Arochukwu bịa na-atọ m mba ịhụ n'abalị a di m ga-agwa m ihe bụ uzi di m ga-agwarịrị m ihe bụ uzi n'abalị a m ga-eji nwayọọ soro ya ọ ga-agwa m ihe bụ uzi